Akwụkwọ Esdras nke abụọ isi nke 11. O ruru n'abalị nke abụọ na ahụrụ m nrọ, lee ugo nke nwere nku 12 nwere nku na isi 3 si n'oké osimiri pụta. Hụrụ, lee, ọ gbasa nku ya n'elu ụwa dum. Ifufe niile nke eluigwe fekwara n'elu ya. A chịkọtara ha wee gbutuo site na nku ya abụọ wee megide ya. Igwe ojii ahụ, nku ndị ọzọ dị ha nso, ha wee gbapụ. Isi niile zuru ike. Isi ya dị n'etiti, obere nku ya dị obere, ma akụkụ ya dị ukwuu karịa isi ndị ọzọ, ma o tinyere ya na ha. Ọzọkwa, ahụrụ m, lee, ugo ahụ na-efe efe na nku ya iji chịa ndị bi n'ime ya. Ahụrụ m ka ụwa niile na ihe ndị dị n'okpuru eluigwe si n'okpuru ya. Ọ dịghịkwa onye ọbụla ma ọ bụghị otu ihe dị ndụ n'ụwa. Ahụrụ m otu onye kwuru okwu megide ya. Lee, o wee gwa nku ya okwu. Ugo ahụ biliri n'elu aka ya, sị, unu niile anọghị n'otu oge, ka onye ọbụla hie ụra n'ebe ọ nọ, ma na-eche nche n'otu oge, mana ka echebe isi ndị ahụ ruo mgbe ikpeazụ. M hụrụ, lee, olu ahụ esighị n'isi ya pụta, kama o si n'etiti ahụ ya pụta. Gụọ nku ya ndị dị nsọ na ndị ọzọ, lee, ha dị 8. Ahụrụ m, lee, nku otu biliri n'akụkụ aka nri wee chịa ụwa niile. Mgbe ọ chịrị, ọgwụgwụ ya bịara, o wee pụọ, nke mere na ọnọdụ ya apụtaghị ọzọ. Nku nke ọzọ biliri wee chịa. Ọ chịkwara ogologo oge, o wee ruo na mgbe ọ chịrị, ọgwụgwụ ya bịakwara, nke mere na ọ lara n'iyi dịka nke mbụ. Lee, olu bịakwutere ya sị, geenụ ntị, unu ndị chịrị ụwa oge a niile. Ana m akpọsa nke a nye unu tupu unu apụọ. Ọ dịghị onye na-achị mgbe unu nwụsịrị, ma ọ bụghị ọkara ogologo oge. Mgbe nke atọ biliri chịa dịka ndị ọzọ bụ ụzọ, ọ tụkwara. Ya mere, ọ na-aga na nku niile otu n'otu, dịka onye ọbụla si chịa wee pụọ. Ahụrụ m, lekwa, n'akụkụ aka nri ka ha wee chekwaa. Nku ndị na-esochi ya guzosiri ike n'elu. Ụfọdụ n'ime ha chịrị na-achị, mana n'ime otu furu efu. Ụfọdụ n'ime ha na-arịgo elu, mana daimon achịghị. Mgbe nke a gasịrị, ahụrụ m, lee, nku 12 ahụ furu efu, ya na nku abụọ n'ime obere nku abụọ n'ahụ ugo ahụ. E nwere isi ndị zuru ike na obere nku 6. Hụrụ, lee, ọ dịghịzi onye fọdụrụ, ma ewezuga 3 ahụ. Hụrụ ndị fọdụrụ n'okpuru onwe ha site n'isi ahụ ma jide. Obere nku abụọ na-agba n'akụkụ aka nri, mana 4 fọdụrụ n'ọnọdụ ha. Ahụrụ m isi nke dị n'elu nku ya zubere itolite onwe ha elu, ma lee, ndị a na-enweghị ike iche. Ahụrụ m, lee, otu a ka eguzobere, mana oge na-adịghị anya ọ lara. Otu nke abụọ mekwara otu ahụ, o wee pụọ ngwa ngwa karịa nke mbụ. Hụrụ, lee, mmadụ abụọ fọdụrụ zoberekwa n'etiti onwe ha eche. Mgbe ha na-eche banyere ha, lee, otu n'ime isi ndị nọ jụụ tetara, nke dị n'etiti, n'ihi na nke ahụ karịrị isi abụọ ndị ọzọ. Ọ hụrụ ka o si jikọta isi abụọ ndị ọzọ na ya. Lee, isi tụgharịrị na ndị nọ na ya, wee rie nku abụọ ahụ n'okpuru nke zubere eche. Ma isi a jidere ụwa dum n'aka, ma chịa ndị bi na ya n'ọtụtụ mmegbu. O nwere ọchịchị siri ike karịa nku niile gara aga. Mgbe nke a gasịrị, ahụrụ m, ma lee, isi nke dị n'etiti ahụ gbapụrụ dịka nku. Mana mgberede, isi abụọ ahụ fọdụrụ, ndị chịkwara ụwa na ndị bi n'ime ya n'otu ụzọ ahụ. Ahụrụ m, ma lee, isi nke dị n'akụkụ aka nri riri nke dị n'akụkụ aka ekpe. Mgbe ahụ, anụrụ m olu nke na-asị m, lee anya n'ihu gị, lezie anya n'ihe ị na-ahụ. Ị hụrụ, lee, ihe dịka ọdụm biliri n'ime ọhịa na-eti mkpu. Anụrụ m otu o si ziga olu mmadụ nye udele, ma kwuo sị, gee ntị, m ga-agwakwa gị okwu. Onye kasị elu ga-asị gị,
Ọ bụ na ị bụghị onye fọdụrụ n'ime anụmanụ anọ ahụ m mere ka ha chịa n'ụwa? Ka ọgwụgwụ oge m wee si n'ime ha bịa, onye nke anọ bịara wee merie anụmanụ niile gara aga, wee chịa ụwa n'oke ịma jijiji n'oke ụwa dum site na mmegbu dị egwu. O biri n'ụwa ruo ogologo oge dị otu a n'aghụghọ, ikpere ụwa ikpe, mana ọ bụghị n'eziokwu, n'ihi na imekpaala ndị dị umeala n'obi ahụ, imejọọla ndị udo, ịkpọwo ndị na-ekwu eziokwu asị, ịhụwa ndị ụgha n'anya, bibie ebe obibi nke ndị na-amị mkpụrụ, ma kwatuo mgbidi nke ndị na-emeghị gị ihe ọjọọ. Nganga ga-arịgokwa n'onye kasị elu. Nganga gị arịgokwa onye kasị elu. Nganga gị arịgokwa onye kasị elu. Onye kasị elu ahụwokwa oge ya. Lee, ha agwụla, afọ ya niile agwụla, emezuola. Ya mere, apụla ọzọ, gị ugo, maọbụ nku gị dị egwu, maọbụ obere nku gị dị njọ, maọbụ isi gị dị njọ, maọbụ ogwe aka gị na-emerụ ahụ, maọbụ ahụ gị niile na-abaghị uru, ka e wee mee ka ụwa niile dị ọhụrụ ma zuru ike. A napụta ya n'ihe ike gị, o wee nwee olileanya maka ikpe na ebere nke onye kere ya.